asị na mampas man na Oraifite na ọnọzikwa nga ndị be anyị bịakwanụ ka unu nụrụ ife o mere aka na-abụ iji wee go ya otu aka asị na ya na ndị ala ya na-egbuzi mmadụ hei allegedly bịakwanụ ka unu were ntị unu gere ọbụlọkwa m ụkọrọ Eziọra youth ekene m unu. Eziọra youth ekenekwa m unu. Daalụnụ ụmụnne. Ife m chọrọ ka m kọwaa bụ ụmụ nwanne anyị jụrụ ajụ maka na a sị na onye ajụ adịghị efu ụzọ na vidio ọbụla enwe footnote ọ na-esi ike na nghọta, so ọ na-aka mma bụ na iweta information to show that information that you can break it down at least a little ịmata ụlọ even if not 100%. Yeta so onye weta information anyị kene gị nwanne anyị nwoke chairman ụbahụ ekenekwa ngụ because na asị na akọwaruo egeruo a na-egosi nwata awa n'ikpe okwute si na-atụrụ ya anya aka. From the information nweta this day early this day bụ na this our brother nọ na vidio a na-akpọ ego onye ụmụ anyị ọha be ndị be atụ eyi nwanne nwa blebu na-arụ sekuriti na-arụkwa sekuriti with onye a na-akpọ mampas man na Oraifite. So now onye a na-akpọ mampas man na Oraifite anwa bụ onye a na-arụrụ ya ego a na-arụrụ ya ọrụ. So na o nwere arrest or attack agalụ n'ọba. On the process of that ka ọ na Oraifite according to the information, on the process of that mmadụ nwụọ ya ewee mee nwanne anyị nwoke arrest ewee mee Igbo arrest wee detain ya na area command Oraifite ewee setụrụbazie case ya with the DPO nọ na Oraifite. According to this is allegedly according to the information setụrụ ndị mmadụ nwụrụ ahụ setụrụ with security force mampas man ji arụ ọrụ. At the end of the day mampas man wee je bel this guy na Oraifite bel nwanne anyị nwoke na Oraifite area command Oraifite wee burie wee nawa be na Oraifite zi na be na Oraifite. Process ya nwa wee kụọ ya ịga kụzi ya ịga ahụ wee rizie ndị ara n'obe ịmana mampas man na-agwakwu ndị ara wee si ndị ara n'obe wee kụgido this guy ife wee kụgido ego ife kụgido ife wee kụgbuzie obiri ejedompue na agbana anọ nya na jedompue na uncompleted building nọ na that their area. Ndị nwe ozu achọbazie na mmadụ na ife ịmagụnụ na onye nwụrụ anwụ tụọ n'osido mmadụ adagha achọ ya na mmụọ ya ada achọ ya a na-ewetazi isi gị na wee ka emegido wee teresgido wee je mata this guy ebe adọmpụrụ ya that place adọmpụziri ya ka a nọzi wee teresibezie wee bụrụ na mampas man gburu this young man. According to the information, this is allegedly. And a mampas man akita from baya akwa bụ Eziọra, from that our Eziọra baya nwa eburugo jedebe na area command on under detention and don't confess go okwetago na onye nwa gburu this young man. So if I name it if because now this information na abịala anyị as one of us. So if I contacts and make gaskita bụ let's know a way forward. Maka na ama m na oriri amụ ife nwa ji ibi ụgwọ ana kama nkụta onye ọzọ ya tagbu nke anyị ya tagbuo nke mmadụ ka ejekwa ụgwọ. So biko aka nsi onye ọna si pipe godu low ka anyị mekicha contact necessary mụ na the different authorities na ba ya ha akpa na kịta onye afọ agbọrọ m imete n'ugwu ka nye ya information abụ igwe ọzọ gụrụ akpụgo me na phone he never pick, probably he might be busy with something or I'm expecting back his call. Thank you and God bless you. Ọzọ bụrụ maka nwere nụ efiọma ebe onye nọ efiọma na-ekene ụmụnne niile biko na o nwere ife na-ewute anyị na-agba ya anya mmiri. Nwanne anyị nwoke a na-akpọ Ego bụrụ onye Eziọra ọzọ bụrụ ọ na-arụ vigilante ọ joinu ndị otu mampas man so esoro wee na-arụ vigilante nya ka a na-akọwa n'ụbọchị ụnyaahụ na mampas man na ndị otie jidere wee fio ya bụ wee mepụ ndị agha wee kweche n'akpa kwee n'aka wee kụgide ya ife wee kwuwe ọdụ wike ha wee buru ebuje n'ọfisi ya dị na express ebe ọfisi ya dị wee tọwa ya na completed building ndụ ebe ahụ
wee nọ 2 days ụmụnne amabụrụ egwu na ụmụnne na Bishọp Emasabat Eziola wee gaba okwu ya wee buruzie ebuke na mọshụarị na a na-ekwu na pampas man ahụ ka a na-akpọ onye Oraifite na sel na CPS area command dị n'Awka Oraifite. So na biko ụmụnne m ọzọ bụla maka a ma ya ụnụ biko ka onye ọ na-apụta ka etinye ọnụ n'okwu a ka a mara ife anyị eme.